Igbo nze m ọzọ ekenekwa m ọnụ. Enwere obele vidio nchọ ka unu nene maka na arapụ nya bụ ihe o ya na-emebi ihe nke ukwuu. Na Fada Anglican fọrọ ihe dị anya ihe lụrụ alụ wee weli ya wee confront afada ibia ebido na sawi ọgụ. Kedu ihe dị ihe ahụ? Enenu this video kwa unu n'ihe okwu. For instance, I am an Anglican priest and a police force chaplain. I just Emmanuel Church. Open up for school never going off everyone named Jenny toilet wine. And I church every change over never zero. And I check which didn't make it. Oh, even on my home church broadcast there last week or did him about that. You didn't go to the toilet or for all things. Upon a toilet here, you didn't one water. You didn't say about the mother setting a video, and then I don't in a job because it's a rebel coach. Because the rebel when you make toilet, the Latin church building. You get to do our coach and picking for that matter. The cheese bag, assisting with you. I know for no rich for any other than be down over there. Just what I gave you 10 years. Oh, dear, so what do we do? I know who died a whole bunch of so no fake miracle. You know that you didn't young women. You get in the mother and say, hey, I have all women or miracle. The mother needs to be not doing good. Why should we protect evil as clergymen? Can you find the which you make here? Like I don't want for the banana. A root does not make a monk. And then we have a little much more than which you make him. I can't read in the Bible. And then found a ordination. And then you go again in Kuwe. We're not going to Kuwe. So I'm going to go back and I don't Kuwe. I am an equity. But I found out with you. You don't get there. You will never do for the so. After you know all those who are not with me. We are swaying in iniquity. I must be so much on holy things. Bible says, lift up holy hands. Lifting up holy hands. Thank you very much. I'm only nice about that video. Father na-akọwa data na n'ọfụrụ ihe lụrụ alụ na kedu ka fada ya esi na-edina nwunye mmadụ na-edina with ndị mmadụ ọ bịa ka o rebuke the evil nọ n'ime the church ibido gbasawu ya mgba. Ịma nwaanyị nje weta this video enwe mgbe m wetara ya maka Catholic Church asị you are touching my anointed, go and verify na nke anụ na fada kwuru okwu anụnwa kịta nọ n'ihu ha kwuo ihe kịta ọ dị gị ka ya pụta tụkpodo fada ibi ya asị gwa welike niile gị gụwa eze gị ọnụ ọ dị gị ka ya pụta tụkpodo fada ibi ya asị knowing fully well the implication of what he is doing. Ndị Anglican nwe ka ha si eme ihe o enwere ihe nkwu maka mgbe nke Reverend Chalọkụ mgbe datin bido asị Soludo mee Reverend Chalọkụ arrest, Soludo mee nka na Soludo ya is turning deaf ear. Ndị suspended Chalọkụ suspending him based on the information they have and their inner discussion with him. Enwebero onye ya apụta n'ụzọ pụta si na ihe Reverend Chalọkụ mee ọ na onye bụ the victim na onye bụ the exhibit na onye bụ the villain na onye bụ the victim. So all these things begin ihe niile ha kpa within themselves. And I bet you that na ọ bụrụ na Reverend Chalọkụ bụ Catholic Reverend Father onwere ihe ha ya eme ya. Because some of these issues has been swept under the rug countless times in Catholic Church. On eme oburo na ode eme. On eme even those days I na serve mass, some of these things na eme. Mana the issue I na-enwe is that ekwe asini na agbasa ụka mgba. That is why ajụ ihe ji eme gịnị wee kalịa. Afunubero mu ebe onye Muslim ye preacher another Muslim imam aligolo na ebe ha na aligolo etu mkpekpele correct ya ọ na-eme na church.
Father ye preach cha ofu onye je correct ya na social media. Pastor ye preach cha ofu onye aligolo Sunday school service ya. Obuka pastor akwa youth campus fellowship leader aligolo na pulpit ebe oneno a correct ya. So this thing when emezi gini obulu ihe ọjọọ ejili nwayọ na creep into our society. Anyị na-agba nkịtị na ihe a na-emebi. So all these things bụ ihe abụ ị na-ene n'anya na-asị kezi mgbe ajọ ihe asị wee bido. Somebody like this now, let me tell you one thing. Ọ bụrụ na fada akịta kwuli ha bụ Catholic Reverend Fada, okwu aka ihe elu na ha asị ya na-asị na-enwe ike ọ bụrụ na ị na-enweli ya anya ukwu, na-enweli ike ọ bụrụ na ị na-enweli ya anya ukwu iwe na-ekwu this type of thing. Mana enwere one thing ọ bụla na-eme that anyị nwa bụ ndị ụka na-akwado ihe ọjọọ. Ihe ya na-eme onye Catholic maka na mgbe a nweta vidio si nwoke na nwoke nụrụ onwe ha n'ime ụlọ ụka, some Reverend Father pụta si na ome na Anglican Church that it will never happen in Catholic Church. Today gị na-eme na Catholic Church, a lot is happening. Catholic Church is na-akwado divide into 3. As I'm talking to you now, Catholic Church na-akwado divide into 3. Ha na-akwado serious dispute dị on ground. Mana ịmago adanyela ndị ụka ana-eme ya like this, ana-eme ya na. So Reverend Father pụtasị mgbe a na ihe a ọmammenwu na Catholic Church nọ na Anglican nke ome. Mgbe okwu wee sị mba, ihe ọbụla mee na church kwesịrị ka treat ya na church, no matter which type of church ọ bụ. Ọ sị for my house shall be called a house of prayer. Ọ sị oge for Catholic Church shall be called a house of prayer, or Anglican or Pentecostal. Ihe a na-eme onye redeem, onye Deeper Life asị after on ọbụrụ dị adad GO ọ gbasara ha. Ihe a na-eme onye Catholic, onye Anglican na-akpa asị na ọ gbasara ha. That is why devil have succeeded in putting division in the house of God, even in the midst of preachers. Nya bụ ihe a this man keta eji wee na-ama nwoke anụ nwe ikpe now. Ọ bụ okwu ziri ezi. Ngwa na-enecha this video now, ọ dị gị ka this man keta ọ ya pụta nọ n'ihu ọha nọ ebe a na-eni ozu wee na-ekwu ụdị ha. Something is seriously wrong because for ndị na-akwado echi fada echi turn go ya to side hustle or their means of survival. Onye jisi ike hold nwe dekpo major ceremony echi ha na fada nne ya worogo gbanyo nne de Netflix de anyị na-eweta no plantain ma ojoko ma akwa ndị Thanksgiving anyị na-eli ma ewu to the highest that na moto yi na anya ọ chọọchị ya big ya. So basically you don't have anything to contribute to society. Ị nara eje ahịa, ị mara ka esi agbado customer, ị mara ka esi agba loss na ngwa ahịa, ị mara ka BP si aya onye ngwa ahịa nọ na ha isi. Ihe ri after ya wụ bless the people and praise the name of the Lord. Still ọma nkwe some of you omame. Ọma nkwe some of you omame. So biko do in the this video, isi na no ọma mmenwe anywhere and this na na-agba ụka mgba. What are we going to do to eradicate this evil in our society? That is our only problem. I can help one more.